Hello Biafrans and lovers of freedom all over the world. Good morning, afternoon and evening, depending on where you're connecting. You are welcome to Biafra Battle Cry TV. Been a hotel sitting on here in Mali here now. And where hotel they got happy nothing less than maybe 100 or 150 Nigeria Igbo girls. Homage. Ha never have quick abasha. Omaka the under 20 years. When Maka the under 20 years. Ha no there. No matter the age madam on there, always had a couple. A job they had here Marandibo. And they heard you more that now. Omagia, don't on most of the man have one idea. Na ana check what I have for prostitution. Some of them hammer. Some of them will care money meet here. They the trafficker meet here. Had an agent in Nigeria there. They have a lot of agents now. So I want an agent for her. We can say Aga Pogaha Obodoyibo. And we can sing Spain, Aga Germany, Maga Pohaga. In fact, mention her western this thing, part of the world. Go and never catch your giga. I put from Nigeria. Failing to know that in opposition, catch your iti hanime and Papa na Popo Hana Hagafe, Igomata Hamali here, Mobokina, I drop on that area. So, Omaji boy na Tafu. Ataziafufu onye akpọ metere ebe a sizi ihe ọ ga-akwụ ihe na-agwa ha ga-akwụ 1,700,000 sifa ahịa ga-agwa ha na ọha ga-akwụ ụfọdụ bịa akpụrụ ha gaa na-arụshi ebe a doo isi ha ga-adụ isi na ha agaghị agba ọsọ ha agaghị eme escape ọdị ha kwụchi ụgwọ 1,700,000 sifa ihe na-agwa ha okwu ya I'm not calculating of my talking about you are talking about 3.something million naira. Yes, going to 4 million naira. My calculator with the current exchange. So here I got Omaka, I got balance. I got more than one water. I got Quagrico, whatever return balance. So I so many freedom. By then, no way. Yeah, what you can do, I got Pogote or get deceive. So many Shinishibaro, him did a queer here. On your one why, you can't do your monitor closely. Monitor closely. Macam did a go. I got tired now on her bar. I'm a manole. Men arrest here. I'm a women arrest. Papa, I'm a conyo lemon arrest here. Rescue the girl. I send her to Nigerian embassy. I fight to have to take the girl home. But to let you discover Maloriki matter. I could forgo Maloriki matter hand into that condition. That is the problem. And don't we have a you can't open matter and explain or tell somebody. Like we hear a Gabi Ganime. Yauna Eban Aristana and Apohaga. How do you see there? So here maybe go. I got a guy to hotel most every time. I negotiate what about him again? Chocolate is nearly square. The Nigerian embassy nowhere not here. How do I go so how tired? And how is as a composer now? I am the representative in embassy. My here embassy in Agabiga, ambassador in Agabiga. I been platforms. I bet by Kuku. Can they send there? Can they create awareness? Can they Nigeria now? My him again. Magada mama because who come neku? Ebia here now. Most of here na hotels this area. Undolo. Olojiri here. My best went to her. Olojiri here. Homage. So people so mom now. I want to do as I'm talking now. When you all rescue now come now as I'm talking now. Onyomana, rescue. Now I'm rescue the other time. When I'm rescue, send out the embassy. Akwifugo. My agent we here, bo. I know Abasha na different platforms. I know when na platforms ndolo. And when platform ndolo no a push information on platform dollar. Any platform na Igbo because although Igbo, a number of Igbo, every pattern Igbo. So any platform in my platform Igbo, push it there. Kahana do now why create awareness. I want him again. I want him menu. Maki here be the rampart since year 2022. Be the rampart since Oba of Bini before on the Bini Kama name that kind of something. So Oba Bini
bịara kwuo okwu ọ nwere ọfọ ọgọrọ na onye ọra bịa kpọọ nwa Bini kpọpụta ha outside na ọ na-egbu ya imeji na onye ọra bịara mee kpọọ nwa Bini kpọpụ ya from ala Bini ka ọ bịa mee ihe dị otu ahụ na onye ọha ọ ga-anwụ so ọba Bini bụ abụọ ndị na-emọdụ ihe ha ọnụ since a bụrụ ha ọnụ enweso ndị Bini traịrị that year and ha niile nwụrụ anwụ since ndị Bini agbazi ọsọ ha ndị aga n'ala Bini akpụzi ọdịnala Igbo anyị ka ha na-abịazi n'ala Igbo ka ha abịazi ala Igbo bụ n'ọhịa onye ọbụla nwe onweghị kọntrol ọwụ ka anyị kwukwe beka onwe ihe asị that na onwe ihe karịa ihe mmadụ ji ọnụ ya kwuo ya na ikwupụta amasịzi onye onye mee ya amasịkwa na ya hapụ ime but already came na God will bear me witness that I have tried to spread the gospel. Akwefugo, God can never hold me this into tomorrow. Is that the man and woman are ezim dozi asimzie. So here's the me and this have bothered me since 2 weeks ago. I must voice it out. So because no, omunem no omunam. Ndi so buru onwem no. Ndi so bu onwem no. Because no asim okwu a many kind of evangelism they preach no ndị nwanyị na-agwa na ha na onwe ihe ha na-apụta aside ha ga-aghọchata ihe ndị asị onye na-aga obodo oyibo ya gafere ime akwụkwọ na Nigeria ga-ji plane ga ebe na-aga don't put your head anywhere ịbịakwa ebe beta afụ ke na-abịa bịa beta ya come here to suffer ya so nwere ike before ị na-emegide ọdị ihe emete such money kwụọ data ụgwọ ihe hụ that you be know where to find again ya ma aha gụsa awụzị ahụ epụkwa na mmadụ so ndị na-akpụta ndị ebe a Nigeria embassy ya na-achọ ha chọchisi ike m ga-abụghị ihe ọda about 89 in prison now na Mali ndị na all these traffickers ihe na-akpọ traffickers about 89 now no prison na Mali here 10 years imprisonment but how the many how go as the only way of making easy money so bikono asim that na ayaga ha damba n'ihe ike aga ha gwa na ya a ga-eji ike na-alụkwa at the end of the day we must conquer whether they like it or not we must conquer obodo anyị nọ n'ime iwu Mali n'onwe ya dịka compromise because ha like that kind of something due to ha na-enweta free money on it due to ego ndị a na-enye ha akwefugo so I want ndị Igbo ọwụ ndị Nigeria ka ọ dị to fight to see that na ndị by stop that kind of life always joke na here they hard in Nigeria now but it cannot remain okay with time it will pass what matters in this love in this life your image matters a lot and how here paint image eye black I want ndị Nigeria ndị Igbo they are painting our image black so because our reputation matters a lot because onye ọbụla jisi n'ike ka a na-eprichi wee ya bụ a na-aga na-eprichi ya dị possible agwa teachers ndị na-akụzi na school ha na-ekwu ya so okwu na-eme ụmụachi ndị ha na-adị educate aghọta ihe megani na look ihe na-emeni ihe ma another pattern ejikwe na-akpụta ha ndị na-ata afọ ihe a ma ndị na-anwụ ihe a some of the girls na-anwụ ihe a o nwere ka enwe dị anyị na-anọ ọ nwere elie n'ime hotel ha nwee ndị n'onwe ya mani ha elie there some of them na here lost their life so biko asị m ka anyị na-eme nke a ka Chineke nọnyere anyị n'ụtụtụ nọnyere anyị n'ihe nọnyere anyị n'abalị asị m iso obodo anyị udo ga-achị anyị ga-aghọta onwe anyị Chineke ga-enye anyị niile ogologo ndụ na azụ ihe isi ike nye anyị amamihe ma ka anyị hụ onwe anyị n'anya because the most important to love anyị nwee love onwe anyị when we love ourselves I believe that na ọ ga-adị very difficult for enemy penetrate n'ime isi okporo asị m udo ga-achị na ndị anyị niile n'aha Jizọs Kraịst onye nwe anyị amen. Media platform dedicated to indigenous people of Biafra, IPOB, under the leadership of Mazi Nnamdi Kanu. Stay tuned.